Owo de ha na amahu na Amokwe. Hey. Egole jije. Ego ni na-ejije. Chief Nnamdi Nebo. Wa shop. Ihe ọlụlụ ebe a bụ mansion ada ụmụaka. Mansion. Hey, Alabama, Bama City concept. Oh, gonna be here. What is happening here? Announcement. We are here live at the residence, home and palace of Chief Nnamdi Nebo Agike, Bama City. Managing Director CEO of Bama City Concept. Masquerade. Mawo ochie. Okay, mawo. Taa bụ ọdụ n'ọgwụ gbara ọmụ, yekwe na-efe, pụkwa n'ụzọ, pụkwa na-ehu mma, ndị agịla Enugu. Dewe mawo, a na-agwa ibu na mawo Amokwe dị Santa. Dewe mawo dị n'iti. Na-eshenu mawo ka ọ na-aga viral. Live and direct. Una anu ya. Na gwa ya bushie so line. Whoa! No Bama City ka ọ na-akpọtụ. O mewurie. Anyị nọ live na Amokwe TV. Nwoke karịrị egwu. Yekwe na-efe. Gbanakwanu. Andagile Enugu. Alabama, oye egwu. Ego ni na-ejije. Ego ni na-ejije. Bama City, oye ego, n'elu mansion nwoke debele. Amokwe wele mmadụ.
nke na-ewe m iwe bụ na unu ada kọmentị, unu ada share, unu ada like ihe anyị na-eme. Ọ gịnị na-eme? Ọ dịka ọsọmụ a na ebe a na-ede n'ebe isi ekiri ntị Amokwe TV na-share vidio ka ọ na-aga viral. Ọ na-aga viral. Ego ni na-eji ije. Ya Chichi Lilian ishebe vidio Alama hụrụ na ada share ya. No madam I na-ekele Enugu. You are watching from South Africa. Watch libe man na-ekele. Ego ni na-eji ije. Kita akorobịa otu ndị wee kọmentị ma na onwe ndị na-ekiri n'elu ndị a na-eshare mgbe ekene unu ama na onwe ndị na-ekiri maka ịnọkwa life ewu ha na-atụfule gị ọnụ ọ da-adị ụsọ ị ga-achafụla achafụ na mawụ. Hey! Justin Wisdom, you are watching from South Africa. Dalo, cherish love. Okay, Adasa Mohammed, there man. We sang I know can you. Emmanuel here. Katomu nke mmego nka ga eme ọzọ. Mawo do to, mawo. Newe mawo. Hey. Ego ni na-eji ije. Mama City Concept, Alabama Oyego. Yon rubber machine, compound the Yadik Palace. I'll do not quite hide the men Amokwe. Madam, I'm watching from Onisha Dalo. Watch them. Hey! Oh, I'm a Hey! Get baby free here back. Alabama can you Alabama, Mama City Concept. Oh yeah, go. First energy watching from Niger Republic, Dalo. I hear Kurikai name. Ocha this year, Diego. I know can your guy na South Africa, ya Dalo. Ya shike. Hey, na gbado okoto. Mpowa fu okoto. Very soon come oga. E ma time I je eme ihe okoto. Okoto bụ 536 unemu. Aye kene again. Agike.
you not have 1.8 million. Mentor Chibuke, I know Canary. Miss Annabelle, much love, I know Canary. Yeah, I bear Malama too much. Then security house. I got spoke very soon. Mariunga Bamba Mebo just on Facebook, so just try ya. You have to Ozbo. Hey, more was on Abia. Another masquerade is coming. Ochuchu Botombo. Ohala. Forward energetic. Forward more than energetic.
clear road for Mawu, clear road for Mawu. Jebe na YouTube, I get subscribe. I na YouTube, Amokwe Community TV. Just click the subscribe and notification button. It's a way of supporting what we are doing. Then share the link to other people to subscribe. Pass the Uzia, gonna go viral. Makana post station, I'm back live now. I na Chiga station, kita Amokwe station behind na Gaza. Be final today. Amana piachi ata. I na shige ya barage gibo yo mane swera ya bob ni no wani ne. Dem Amokwe do to. Ichiche biagwolu tata ma ọ karịrị aka ka ị na-eso ele anyị ya na-abalị gị n'onye amaala amalebe biko ewe n'iwe gwa anyị afa gị ebe isi wee bịa ebe a na ka obi dị gị n'ihe ịhụ na Amokwe tata I'm very, very happy. Remember, I said no. This is not a chocolate no kuto. I also kuto. Oh, Susie. I look like that, but I didn't know I would go. I'll turn by turn. I'm very, very happy. Yes. Because now, oh, you did. Yes. You watch if I get here. Yes. What security now to bomb mother. Yes. So you go catch the goes here. Yes. And the Bela is here. And we could do Malay Tony, no? Amokwe. Yes. A man na Monga about the festival. Hey! Agike. Yes. Agike. Ayeke negi. Very, very happy. Ya baragi. Oh. I hope you made the Ochuchu enjoy. If you can no, if you can come tomorrow. The life and direct. Dalụ maka isere Amokwe TV. I na-asị unu na ọ ga na-abara unu. Ọ ka bụ onye nke unu ọnya ahịla Chukwu ka aka na-ewetara unu ozi gbasara ọchụ ahụ. Wee na-asị gị deme. Dalụ. Akwa unu nwoke, akwa ego mara over. Ha, ego mara over. Ego mara over na Brazil. Biko, kene ọha na eze na-esore Amokwe TV. I'm so much. When I like Alabama, Bama City. Ego na-eje na Amokwe. Ọ na-agbanye show, ọ na-agbanye TV. In fact, obi ju ma afọ be ya bizi na abịa Ọchịchị ahụ ndo Amokwe. Okay. So I wouldn't go with do here. Yes. Obi ju ma afọ, ibu ka sha ngari. Yes. I want to why you are that shaka. We get to hear me. Thank you very much. Dem. Aye kenu nine when I Bama City ya baria ka o sha kwadi ha na-eme. Daalụ. Ndewo. Ya na-eje na-abata. Ise. Ndị ile ama ahụ. Ise. Ndị oshi fụgbuolu moto ebusitekwe ya na Jeep bụ ya na-asa. Pasị je chọọchị na-ekwe Chukwu nkwa shu. Confirm. Hey, dem. I na-ekere Bama City. Ya balụ niile. Ya bụ nnukwu mmadụ. Mgbe ọbụla akpọkwara maka ihe gbasara Amokwe TV, ọ na-enye anyị nkwado and anyị na-adị happy. Ọ ya ka anyị nọ n'ọbata kebukebu bụ ihe anyị nere. Anyị wele ihe anyị na-agba n'ụzọ ndị ma na-achị mma eje Lagos nshi awa na o wele ebe na-achụ ihe. N'ebe ọ na-adịbe ihe a na-eje and ọ bịakwa oyeyi ọ na-egbu oge. Dem maka isere anyị ya balụ niile dewonu.